okwu a na-ekwu kịta mụnwa na-ekwu okwu a sokwu dị guilty n'okwu a na-ekwu kịta ka ife na-ekwu maka ya asụsụ Igbo na-ana asụsụ Igbo na-ana so that ma mụ ma gị nwa na-ege vidiyo a kịta na watch ihe onyonyo a kịta ka onwe nke mara ma ị nwee ike ịsụ Igbo sụọ ya nnọọ sụọ n'Igbo 2 minutes ị na-akpa nkata sụọ Igbo 2 minutes itiri oyibo here and there. Unlike other nationalities, mama enogo ebe ndị Chinese na-asụ their language, maọbụ ndị Vietnam, maọbụ ndị Arab na-asụ Arabic, maọbụ ndị Yoruba anyị na ha nọ na Nigeria nwa, ndị Fulani ma ndị Hausa. Ama m notice ebe ha na-emix ya with oyibo, ha na-atụnye sụtụ oyibo here and there. Asụsụ Igbo na-anakwa now. Time may come, oge asụsụ Igbo ama adịzikwa atọ. Ọ ga-adị completely wiped off. Ọ ya ga into extinction completely. Egudi anya ụmụ gị na ụmụ gị nwere ege m okwu na vidiyo a kịta ụmụ gị spelling ndị amụrụ n'obodo oyibo ma ọ na any other cities within na Nigeria ma ọ other African countries. Check igodi ma ha na-asụ Igbo. Ole nwere ike na-anụtụ anụ by ị na-afọsụ ha ị na-asụrụ ka ha na-anụ. Check igodi ma ha na-asụ Igbo even nke ha na-asụtatụ ma nke ha na-ege ha na-anụ dị ofuma ma ha na-asụ dị ofuma. Ife mebide.